obi na-asọ m lịtọ lịtọ, obi na-asọ m lịkpọ lịkpọ. Ana m ekene nna anyị ukwu bụ Bola Ahmed Tinubu for Chukwu inye anyị onye dịka the man. Now first president in this country kwugolo okwu mezuo ya. Just 1 year o ji banye n'ọchịchị, everything dị okay. Ebe niile na-azazalụ. People are eating 2 square meals, some na-eat one. People are dying on the road. People are construction na-agbu ndị mmadụ. So insecurity dị high. The man atry kala. Mela $1.6, mela fuel 1.3, mela price 80,000. Banya ma alụ gị mma. Igbe okwu eme, ihe dịka ya akụkọ n'ahịa biko nna. Igbe okwu eme, Chukwu edebe gị ogologo ndụ welu 2027. At least ga anyị niile tụnyekwa alụ gị dịkwa ndụ wee rukwa that time. Okwukwe tụnyekwa alụ gị again. Mpao na ma alụ gị mma. From ihe dịka gị. Ụfọdụ ihe dịka gị na ihe dịka gị akọ na Nigeria. Ihe dịka pa ya akọ na Nigeria, ka Bola Ahmed Tinubu akọ na Nigeria. Chukwu ka isi adị ọlụ ebube. First president ever in this country kwuru okwu mezuo ya. Ọcha dịka first time gwụkọ wee mewe ya. Maybe so by second time o bidoro ozugbo lụba ọlụ ozugbo. Lụba ọlụ from that day ọ banye n'ọfịs ka ọ wepụ subsidy. Ife na abịala ịlụ ọlụ bụ the man. Na ọfụgo na the man bịala ịlụ ọlụ ọmụ ihe ọ na-eme. At least ndị na-eri 3 square meal na-eri 2, ndị na-eri 2 na-eri 1, ndị na-eri 1 adịghị erisi acha. It's a good thing. It's improvement. Ụmụ Nigeria upgrade to higher level. So ka anyị ọbụla kwechiru fuel 1.3, $1.6, about rice 80,000. That is cut on Indomie 21,000. Is it not improvement? He has tried. See him more time. Okay, fix this country by 2027. Okay, everything. Is in the following do atụ ekwali ya. Udo we na-achị. Oh, ihe dịka Tinubu akụkọ na ya. Badalụ. Enwe anyị gba ume. A na-ego ogologo ndụ n'isi gị. Ya atọ. Dike Chinechere akọ n'igwe. Ihe onwe ume ga-eji wee wepụta anyị na promised land. Maka promised land ga-egba ya gị fa. So we get to that promised land with you. Daalụ mpa. Thank you. Daalụ sir.